You're too hot now. Come. Come, come. Come. Come now. Ndewo. Dress, come. Ah. Come close now. Go inside. Iso? Let's go inside. Mụ na gị? Yes. Go inside. Let us go dị ije otu onye. Ọ ije mmadụ abụọ, mana nga ahụrụ m anyị karịrị isii. Ebe! Come now. Hey! Enyi kwọ nwa. Hey, hey, hey. Akwa ntị dị o. Ndị ọ ga-abakwa gị. Hey! My customer. Ah, you strong pass batch. Nne m. You know they run down. Ebe! Hey! Afọ ma gị. You not even they run down at all. Afọ ma m rugbuo n'ite. Hey! Hey! You enjoy Oh, yourself. eh. My customer. I'm new. Thank you very much. Mgbalịala o. Mgbalịala nwunye m o. Daalụ. Anyị nze gị. Asị ụmụ nwaanyị niile nọ n'ụwa nọ ga na-eme otu i siri mee. Ihe a bụ ihe Chineke nyere gị n'efu. Gị nye ya n'efu. Ọ bụ otu e kwesịrị ịdị na-eme, ịgbalịala. Thank you. Thank you, oh. God bless you. Ma agabata ebe m ga-azụ ọgwụ ka m ṅụọ nweta onwe m. Hey, wait, wait. Where you dey go? No, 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 wait. You no wan pay me? So now, show I dey here dey do. You wan kill my career? Ah, ah. You wan kill my career now? So I call you, come take. I give you, you no take. You collect, abi? You no collect. So na me dey tell thank you, God bless you. Ah, wetin I for tell you before? God punish you. Onye nyere m ihe ha nga n'etiti anwụrụ. M rigoro m ga kpekpe ihe itiri taa. Ị na-eti m na-echeta nna nwunye ede n'ebe n'ebe ebe na backyard anyị. Ụmụ bush baby. Ha na-ebote gị na-akwago ya na-akwụ na-edie makwa ihe m hụrụ n'elu m irigoro na irigo tipọrọ izu. Ị kwesịrị ito m ike ọ bụ as I finish now, ị kwesịrị ime ihe a na gị baga n'ime ụlọ chi ihe dị mma ruo nri fụọ gị aka na akpa tụọ ego nye m some to regain strength law. Yeah? Okay, ma. Yeah? Give me go. Iso? It is say I dey run free government here. Eh? You know how much for my head when you lose? When you dey do like battery, we say you know they run down, you know they know. Eh? I give you everything, everything. See me, oh, full crate, no missing bottle like me. Everything complete. I miss one place. I give you every part. You finish everything. You didn't tell me say thank you, God bless you. You tell me where you dey go to do. In short, pull your suit first. Pull am. Pull am. I know why I keep quiet oh. I know why I keep quiet oh. Give me. No be say I should keep quiet oh. I know why I keep quiet oh. No be say if I fight you go fit fight me oh. Eh? Wetin you dey do sef? Me? Mụ na gị abụ onye kwesịrị ịkwụ ụgwọ ibi ụgwọ. Ị nwadị sị na ọgwụ kwesịrị ịkwụ m ụgwọ n'isi mma na irigo elu elephant lo ha na ndụ. Maka Chukwu gị ka achịga m uwe m nwa iwe enwekwara moto kpak. Maka Chukwu nkwọ ga-akọ ị gịda like ihe m ga-eme gị n'ihe ọchọrọ wara na-agba gị ṅụrụ ka I damn you. Eh? Nwoke biko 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 hapụ m mechie akpa ọsọ. Come on, leave it, leave it, come on, come on. Leave it cloth. Leave it cloth. Wait, oh, look me, just look me head to toe. Look me everything. Full crate, not missing bottle. I give you everything. You don't finish everything. I give you front, give you back, give you side, give you everywhere. Eh? Give my money now. Enwe mgbe m yọrọ gị nye m ihe. Ka m gafe ka yọrọ gị nye m ihe. Ihe ụmụazị ibe gị na-eme, ihe Chineke kere n'efu. Ọ sị, freely I give, freely you shall receive. Freely ka e nyere gị ya, ị kwesịrị inye m ya. Na anaghị m ego. Agagara m onwe m gị kpọ m gwara na agbakọ. Mụ na gị abụ onye kpuru ibe ya. I dey passing my own. Gụwasị m, hey, wrong boy, m bịa. Na anwụ na-eme gị ha. Na isi ọgbawala ga anwụ oke anwụ oke gị. N'ite onye ga-aje gị nwa nja, njeralụ gị ahụ. N'ime gị m nwere obiọma Chineke kere m sị ihe Chineke nyere m n'efu. Sịkwa m nye m ya n'efu. Sị m bịa mbịa nye gị n'efu. Emere m ihe ọjọọ. Emere m ihe ọjọọ. Mbịa ga-asụ agụ na akwụsọ. Ị kwesịrị ike ịba ga n'ime ụlọ akpahụo. Fụọ gị aka n'akpa. Were ihe nye m sị nwa m ahụ. Maka na nwunye onye riri elu gị lo ha na ndụ. Mana m retụkwa ya kwụrụ akwa akwụrụ kpọ chimchim ya nwa amụchiri ike wrong boy amụrụ amụ nye m grade ọhịa m mgbe ikwesịrị inye m accolade ịkwesịrị inye m accolade gote zọọ ọkpụrụkpụ ihe dị mma ote gbuole m ihe sị m nwa m ahụ iwe enyikwa nwa m bịa nga abịa gị kpọrọ kpọkpọ m n'ime ụlọ gị igbu m ịmata ndụ na-akịrịka ndụ m nọ nwoke hapụ m biko mesịa papa m Ọ nwoke na-agwa bịa nwoke ma ọ nwoke na-agwa chiri bịa sịwa onye Igbo asụkwa m sa akwa ga-akwụ akwa ugwu ka o ji awa akwa ndị ofe mmadụ ihe awa akwa Igbo etu isi ebe gị na akwa na-ebe ka nwa busu ebe ka nna nwere sa okpukpusi bebi na-ebi ihe kọwara na agba sịwa onye Igbo mejesa ndụ gị oyi ote ndụ mmụọ afọrịala gị mgbụrụ ọbara m nyụfusie tamio nwoke m ịwa anụ ọsọ ga-aga n'ọdụ tamio. Give my money now. Give me my money. Give me my money, oh. You want, wait, okay. You want my career? You want spoil my career? They say you come. Chere, ihe m na-ngo ugbu a. Ị kpọrọ ya career. Oh, my career. Not the careerless. The careerless, you are not careerful. Nwa gbọm ibe go. Nọ n'ime vineyard ote yiri uwe reverend. Na-arụrụ Chineke ọrụ. Ndị nọ na-eme money cry, ndị nọ na-atọ atapụrụ obi. Gị nọ nga atọ ihe nọ n'ukwu. Sị m na ọ career. Egwu elu gbagbukwa ego. Ndị mmụọ fọrịara m gị nwere ihe ị ga-eme m gị nye ọsị m maka asago bụ ibu enwere ndị ha ka m ihe anyị wụwụ dọbịrịbarị mbi ego otu isi aka gị wụ RIP dem you para m n'ụzọ m agafere biko anwụra m anwụ anwụra m anwụ anwụra m anwụra m anwụra m anwụra m aunty ele egbulo elisa nne m You give my money today. Hey. You give my money. Give me my money. I'm no wire. Give my money. Give my money. Because you clear that, mommy. Give my money. Auntie Ele. Because no name believe oh. Because na yongo because Chineke come to yoga. Hey. What the magi after magi magi love no magi. Chief Mawono. Hey, Abubana. Hello, sir. I like it now, so I buy on I You get out. Come back to come again. I'm a game exercise. What it is? I don't know to come. I'm back among them. I got more doctor, sir. Number keep. Men more overweight. Me protein on the hot to protonius. Yeah, me by was exercise. Can we fresh it? Kamgbe okwuta asọ site n'ọsọ ka m ga-esi gbaga na ọgbachila n'otu ka m na-agbakwa n'ihe ahụ na m sọ afọ m ereduzi ule mgbe mbụ gị hụ afọ hụ nga afọ na ụdọrọ ya dị ka nga adọwere eru mmiri ole ole nsọla ọhịa m ji na-eme iburu oke ibu ọbịa ọtele ha ọhịa ọhịa dọkịta wa kwuru ọsọsọ ọsọ na afọ m ọ dị ara mgbe ịgba bifo ọ na ihu afọ m na o fechitele gị hụ utu m nọ mbọ ọ ha ka eru mmiri amara na bezin mana agbagala m ya nọ m na-agba ya na-afa atụ na-agba ya na-afa atụ ya wụ ya na-efechi ya wụ ya na-afa atụ ịma na ọzọ kacha ibi ya kwanụ ịma elekshọn a na-abịa nwa mgbe nta elekshọn a ga-ata asọ ọ ga-adị egwu ọ ga-adị egwu onye ọbụla dị kwesịrị ịdị alat onye ukwu na onye nta kwesịrị ikulite gị ikulite gị dị alat gị kwụrụ gị na ezinụlọ gị ụnụ dị alat dị nwa garị garị maka na elekshọn na ihe ọ gaje ndị buru ibu ka ebere na-emere m hụ maka ọsọ su nekwe m m kwụbụ m na-atọlije elu ka nwa mkpọrọ nwa fere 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 m na-atọ nwunye m ma ịhụrụ ma gị nga ọha nwa nwa pere pere ada m nwaanyị bịa ka bee njọkụ ewe ụkpọ achịrị anyị ote ka achọ nwere kesef m si mgbọrọ ote fefere ha fefesi ahụ ote ha rịrị m isi mana ọ ndị m ha nna ndị bụrụ oke ibu ka ebere na-emere m ha ị ga-akwadokwa bido ọsọ ka ị nwee ike ịdị bọmbụ ya bụ isi ike ka ịdị bọmbụ ọ bụ ihe ọ bụ ma agaba o hei ọsọ enwe ihe ọ bụla ehuru ekwukwere ọ dịkwana ihe niile nwoke m na ọ ga na-ekwu ụfọdụ gị hụ gị imechi ndị ọnụ ịnụkwa Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, ee Imo nwanne m. Ọ ga-anọ nnọọ otu ụbọchị nwoke m agba sị na ọwụ ọwụ Mmiri loo ya. maka ịhụnanya Onye na-elo gị ilo, eluigwe megide ya. Onye na